Gọọmenti steeti bụ Anambra site n'aka ụlọ ọrụ ministri na-akwụ maka njem achịkọbago ọgbakọ nkụzi bụ nke were otu ụbọchị maka ndị niile bụ nke nọ n'azụmahịa akụkụ ụgbọala ma ọ bụ ọrụ dịgasị iche bụ nke a na-alụ n'ime ya ma na-elele ma na-egote. Ya bụ ọgbakọ nkụzi bụ ozi nke achịkọbara n'ụzọ pụrụ iche n'etiti ha iji wee kọwara ha ike dị mkpa bụ nke ha kwesịrị na a ga-ama maka ya bụ azụmahịa bụ nke ha nọ n'ime ya. Joseph Egbeọcha ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Ndị ọzọ bịara ya bụ ọgbakọ gụnyere ndị na-arụkwa ụgbọala, ndị na-egbusa ma na-achịkọkwa akụrụngwa ụgbọala, ndị na-ere ụkwụ taya eji akwụ ụgbọala yanakwa akụrụngwa ndị ọzọ eji arụ ụgbọala, ma ndị na-arụ arụ ma ndị na-akụzi akụzi. N'okwu mmepe ya na ya bụ ọgbakọ ka kọmishọna na-ahụ maka njem okporo ụzọ na steeti a bụ Oriakụ Igwebuike, nke onye nọchitere anya na ya bụ mmemme bụ onye ji ọkwa permanent secretary nke ya bụ ụlọ ọrụ bụ Chief Michael Obiekwe, kọwara na ya bụ amụma ọgbakọ nkụzi ihe bụ nke ebumnuche ya bụ iji kwalite aka ọrụ ndị ọrụ ha gbasatara ihe gbasatara ụgbọala eji eme njem okporo ụzọ. Ọ gara n'iru gwa ndị bịara ya bụ ọgbakọ ka ha buru ozi niile nakwa ihe niile akụziri ha ụbọchị ahụ mee ka o rute ndị otu ha n'ebe dị iche iche ntị, ma kọwaa na gọọmenti amalitela njem iji hụ na achịkọbara ma na-enye ntụziaka dịka ha si arụ ọrụ ha maka ọdịmma ha nakwa ọdịmma ọra mmadụ. Onye ji okwu ya gba izu n'ọgbakọ ahụ ma bụrụkwa onye ji ọkwa kọdinetọ nke Special Trade License n'ụlọ ọrụ Anambra steeti na-ahụ maka njem bụ Prince Fidelis Nnadi kọwara na iwu ọbụla etiri bụ maka ọdịmma obodo, ma gbakwunye na ya bụ amụma nkụzi ihe bụ nke ebumnuche ya bụ iji chekwaa ndụ na akụnụba na steeti a, ọbụna dịka o toro gọọmenti steeti a maka ịgba mbọ hụ na etinyere n'ọrụ bụ iwu niile emere maka ọdịmma ndị mmadụ na steeti a. Ndị ọzọ kwuru okwu na ya bụ mmemme gụnyere onye ji ọkwa Head of Transport Operations nke Anambra State Ministry of Transport bụ Maazị Christian Okeke nakwa onye ji ọkwa Chief Vehicle Inspection Officer bụ Maazị McDonald Achụam kọwakwara na ya bụ mmemme ọmụmụ ihe bụ nke dị mkpa iji kụziere ndị nwere aka ọrụ n'ihe gbasatara ụgbọala ihe gbasatara iwu metụtara ọrụ ha, ma kọwakwa na erere so na ya bụ ihe ọmụmụ bụ ime ka ndị mmadụ mara maka aka ọrụ ndị ọkwọ ụgbọala karịa ka a maara ha na mpaghara ha nọ, ya nakwa ịhụ na gọọmenti tinyere aka ma na-enye ha nkwado n'ebe ọ dị mkpa. Ndị bịara ya bụ ọgbakọ gụnyere otu onye na-ere ụgbọala Maazị Bosa Okenwa, onye na-ahụ maka ihe gbasatara ọkụ dị n'ụgbọala bụ Maazị Izuchukwu Agbo, onye aka ọrụ ya bụ ịrụkwa ụgbọala bụ Maazị Uchenna Ebonam, nakwa onye aka ọrụ ya bụ ịkụgharị akụkụ ụgbọala bụ Maazị Amaobi Ụzọ. Ndị a niile toro gọọmenti maka ịgba mbọ hụ na ha haziri ọrụ ha maka ọdịmma ma kpọzie oku ka gọọmenti wepụta ebe a ga-anọ na-arụgharị ụgbọala na mpaghara Ọka. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.